aka bụkwa n'isi mbido telivishọn wee ebe ihe niile na-eme ka a na-ewetara gị ya bụ oge aṅụrị egwu nke nụpụrụ ugbu a wee egwu nke The Prince tinyere Don Jazzy n'ime ya kpọọ ya gịnị Oga Titus unu hụrụ ka ya bụ ihe ejije emere ya bụ egwu ọkwa nke na-eme gịnị nke na-akpọ obi aṅụrị. Akụkọ ọzọ anyị nwere n'ụbọchị taa mana tupu ngwụ akụkọ ọzọ anyị nwere ọ bụrụ na ị chọrọ isonye anyị na webụsaịtị anyị ma ebe ga-aga na webụsaịtị anyị na www.isimbido.tv. Ị chọrọ inweta anyị na Facebook, Instagram nakwa Twitter gị nweta anyị na @isimbidotv. Ị chọrọ inweta anyị na YouTube ka ikirie ihe niile anyị na-eme n'uju ya gị gaa na youtube.com/isimbidotv gị wike kirie ihe niile anyị na-eme n'uju ya were ka o si dị. Akụkọ ọzọ anyị ji wee bịa n'ụbọchị taa wa akụkọ gbasara Zlatan Ibile mara ọwụ na na-ege egwu ndị ofe mmanụ ọfụma ị ga-ama ya na-akpọ Zlatan Ibile dịka a na-arụtụ aka na o sokwa ndị na-eme gịnị ndị na-eji igwe ọlọrọ ọhụrụ na-anapụta ndị ọcha ego na-emekwa ihe mpụ na arụrara dị iche iche ma nyenwa na-ekwu na gịnị na mgbe ọ na-ekwenye na sọpọtụ na gịnị na ndị na-eji igwe ọlọrọ ndị ka kpọrọ Yahoo Boys na mgbe ọ na-asọpọtụ iji igwe ọlọrọ ọhụrụ mana dịka ndị mmadụ ịmara were egwu ya na Naira Marley kọpụtara nke ọ na-ajụ ndị mmadụ asị amaghị Yahoo Boy kemgbe ya na Burna Boy mechara egwu nke ọ kpọrọ gịnị Killing Them o kwuru na egwu Zanku ọ na-agba mere eji mee gịnị eji kpọla shakushaku. O nwere ihe Zanku apụtara Zlatan abeg no kill us ọwụ na ị chọrọ ịmata ihe ya bụ Zanku pụtara ọ pụtara Zlatan abeg no kill us ya nwa amadi ekwu na gị na onweghị mgbe ọ na-asụnye aka na ndị a na-akpọ Yahoo Boys iji igwe ọlọrọ ọhụrụ na-anapụ ndị ọcha ego na onwe mgbe ọ asọpọtụ ya kama na ihe ọ na-agụ egwu kpụ na ihe ọnụ nọ na-ekwu chache ma wee ndị Yoruba na-asị chache ya ihe awụ ọrụ na ọrụ ọbụla ị na-arụ ga-erusi ike na ị na-arụ ọrụ ugbo na osokwa ihe ọbụla ị na-eme o so na ọwụ naanị ndị na-eme gịnị ndị na-eji igwe ọlọrọ ọhụrụ ka a na-akpọ chache ya wụ onye ọbụla na-arụsi ọrụ ike na-ekwesịrị ime gịnị na ọwụ chache ka ha niile nọ n'ime ya. Unu echefukwala na ya bụ Zlatan Ibile ka ndị EFCC o sokwa na ndị akpụra tupu akpọlata ya tupu ya bụ ndị dịka Olamide na anụtara akụkọ na Davido sokwa na ndị tinye aka ka ewepụta ya mana akụkọ ọzọ na-akọwakwa na ya nwụ Davido ebe mgbe o tiri aka ịkpọpụta Zlatan Ibile kama na o mere gịnị na o mere unfollow na Instagram mana ya bụ Ibile Zlatan megwara gịnị bịa sịkwa ya gịnị show ya love post picture ya na his Instagram page ya wuru ka o si dị. Ya bụkwa ihe ọzọ m chọrọ ịrụta aka ya wụ na ịma ọtụtụ ndị mmadụ ekwuola ọtụtụ ihe gbasara Naira Marley mana tupu m wetara akụkọ na uju ya gbasara ndị bụ Naira Marley anyị ga-adọbirịta unu obere ezumike ka anyị ga-egere egwu Kcee nke ọ kpọrọ Billion Squad ma ndị n'aka na-ebe ọwa ego ha niile squad ọwa ego ka anyị ga-ahụ na Billion Squad a na-abịa nọ osiga Billion Squad akụ na-atakasị na nwa mmadụ pịaka ọwụ onye jide ego gịnị akụ na-atakasị ga ya wuru ka o si dị. Echefukwa na aha m ka bụkwa Maazị Edomikechukwu Samuel ọka mụ na gị ka nọkwa n'ụgbọ n'ụbọchị taa. Akụkọ mkpụ n'ọnụ tupu m aga ya bụ obere ezumike ọwụ niile esonyere ụgbọ gbasara Naira Marley dịka akụkọ ya jiri n'ọha nta akụkọ niile dị iche iche ụfọdụ na-arụtụ aka dịka m si kwuo izuụka ole gara aga na gịnị aka na-arụtụkwa aka ọtụtụ ndị jọnalist ndị ahụ na-arụtụ Rugged Man aka a na-asị na o so na onye mere gịnị onye plọtụrụ nke eme gịnị eme Naira Marley arrest ụfọdụ akpọọla aha ọjọọ ya nwere Rugged Man sịrị na ihe o kwuru na gịnị ihe Naira Marley kwuru na ịsọpọtụ ndị na-eji igwe ọlọrọ ọhụrụ na-anapụta ego na ọ dịghị mma na ọ naanị ihe o kwuru na ndị mmadụ arụziri aka na onwe ihe mana ọtụtụ ndị mmadụ na-asị na ha na-ahụ ihe gosiri na Rugged Dibaba onye so na onye tinyere aka ka akpọrọ ya bụ Naira Marley ya wuru ka o si dị. Ọtụtụ ndị mmadụ ịma ihe gbasara Naira Marley a dịka o si dị echi gara aga ka a natara ozi na gịnị na ọ gara ụlọ ikpe n'ikpe mana ikpe ya agwachabeghị ikpe ya ka emekwara join to emere ya join to 30th of this month ya izuụka ole na ole na-abịa abịa a ga-ekpetọpụ ikpe ya mana ugbu a aka na-eletụ na aka ya dụtụ obere ọcha ọ na ọ dịcha ọcha obere ọcha na ebubo ndị a na-ebo ya. Ọtụtụ ndị mmadụ ekwukwala n'okwu na ihe gbasara Naira Marley onye dịka Timaya onye dịka Orisha Femi ekwuola na gịnị na ọtụtụ ndị
ndị na-eme ihe igwe ọlọrọ ọhụrụ a jikwa na ndị otu ha ga-alakpuchi ha ga-alakpuchi agaghị na-ahụ ha anya ọtụtụ ndị na-eme ha na ha ga-alakpuchi ha ga-apụta ugbu a bee nyere ibe ha aka ma nyerekwanụ Naira Marley aka otu onye asị ya na gịnị onye ọ na-akpa aha na ọdịkwa nshọ na onye ihe ọ na-eme na ọ bụrụ tupu ha bịa nyere onye ahụ aka otu onye na-esokwa na-eme ka na-akpọghị aha ya si ya na ya mechie ọnụ n'ọma ma Naira Marley ma ihe ọ na-eme gwa ya ọ ga-eji si na ha ga-abịa nyere ya aka ka akpọpụta ya na nke ndị EFCC dịka ọtụtụ ndị na-egosipụta iwe ụmụaka hụrụ na okporo ụzọ ka ha nọ na-ekwupụta na gịnị na ha chọrọ ka eme gịnị ka akpọpụta ya bụ Naira Marley na gịnị na aka ya dị ọcha. Ụfọdụ na-asịkwa na ndị na-etikwa mkpu a ka akpọpụta ya ọkwa ndị na-eme ihe ọ na-eme ya uru ka o si dị dịka m si kwuo Timaya kwuru okwu gbasara nke na tupu menyu na akụkọ egwu na ihe Timaya kwuru ka anyị ga-dọbitụrụ obere egwu nke Mr. Rude Boy ma Rude Boy tinyere Phyno na Olamide n'ime ya kpọrọ ya Double Double.